ekene aja na amụ iche ọkụ na anọ ekene ihe si na ọkụ na anọ Enugu steeti anyị si n'onye isi nwa unu Obinna Ugwu ya Obinna Ugwu ka anyị na-akpọkwu gị wuchi Obinna Ugwu anyị si gị bịa tụọ nzu eze nwaanyị ore eze nwaanyị ite ego ya na Obinna Ugwu onye na-emere Obinna Ugwu iri Obinna Ugwu na-emere ihe ahụ Obinna Ugwu nwunu na ọ nọ na London ebe ọ nọ wee ebe ọ na-achụrụ agbọghọ onye etiwekwa elu nye ụzọ onye eme ka ọ dụli ya na mma ka ọ gazieli ya unu ga-enye ndụ nye arụ isi ike meenụ ka o nwetazuo akwụkwọ ya ọ na-ekwu okwu akwụkwọ o nwego ndị o nwetara nwee ndị wọlụnụ ndụ nke ahụ wọlụnụ ka unu wetazuo onye ihe ọzọ ọ na-ayị unu ihe gbasara ezinụlọ na o nwee nwa ya nwaanyị adụ ahụ nwa ahụ nwaanyị adụ ka unu jee dute dueneteli ya nwa ya na ya nwaanyị a na-ekwu okwu ya na ọ sị na o bu ya na uche ya dịkwa ebe ọ nọ anya nwaanyị ya kweta n'ibe be nna ya kwuru ka o wee daba ka o wee dị mma wee na-ayọzi unu ọ bụrụ na ele ọbụla ọdụna ya si dunye n'ihe nwa ya ọnya ka unu mee ka nwa ya lụọ ya aka meenụ ka unu dute ezigbo nwaanyị onye ya na ya na-abụghị anọ adụka di na nwunye onye ọya gọ nọ n'aka ya o nweta iwe ọ chọrọ ọnwụta ọmụmụ nwoke mụta ọmụmụ nwaanyị a na-ayọzi unu ya bụ obodo oyibo o jere ọ ghara agba aka wee nata na ọ ga-akụta ego ekụta ego akụ ya ga-elu na akụlụ unu kwụ onye kpali anụ anyị si n'ihe ọzọ anyị na-ayọ unu ga-emeghelie ụzọ babụ ndị osowu ndị osogwute ndị si na nwere kawado ndụ bụ ka ihe ọma mere ya na anyị si na anyị ji ọwa ejideba nzu ka anyị ji n'aka na-ama unu bụ ndị ichie amaghị wuchie nzu taa wee sị na ọ ga-adoli ya na mma eke dolia n'oye dolia na agba dolia na nkwọ ile anyị kwuru ka ọ gha ile anyị kwuru sikwue ka ọ gha dolia edo ka anyị ji n'aka amụ na edo n'ihe abanye bụ Obinna Ugwu si na ọ dogolie na eko ya dolie n'oye ya dolie na agba ya dokwelie na nkwọ anọkwa sizin anọ ka akị akụtaba ego ọ kụta ego ka olu tụnọ na akụlụ ụnụ kwụ onye kpalịa mere nye ụzọ na ụzọ nwata meghe ọgba ndị ilegharị wee sị mmịa ka anyị na-enye unu nwaọnụ na eke nwaọnụ na oye nwaọnụ na agba nwaọnụ na nkwọ ụzọ ọbụla mechi ka unu megheli ọbịa egbu egbuo onwe n'ebe anyị kwuru n'ọgbọ anyị si na-abanye bụ Obinna Ugwu n'ọgbọ ka anyị ji wee sị na ọdụgolie na mma na eke ọdụgolie na oye ọdụgolie na agba ọdụgolie na nkwọ anyị si ajọ nwoke ma nwaanyị si na o nwere ka Obinna Ugwu ka iwe ọma melie ya si na ọ ghara abụ n'iru ya ndị na-azụ onye ahụ ọ bịa egbu erugbu onye ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o jide